Hello, how are you? If you're just joining my channel for the first time, my name is Linda and I'm here to bring health lessons to you. I try to bring the lessons at least once a week and I will conduct it in English language and then translate in Igbo language. Igbo is a tribe in Nigeria. Nigeria is in West Africa. And I try to sing for you too, so stay tuned. I'll be singing for you, okay? And I try to teach you at least one word or two in Igbo language, all right? So the topic for today is about what maybe you've been hearing if you're turning on the news, about Ebola virus. All right, so it's been about hantavirus. That's what I talked about last time. So, but now there is Ebola outbreak. So Ebola virus is nothing new. So but I just want to talk a little bit about prevention. So it's nothing new. So this was actually discovered a long time ago, okay, around August 1976. That's when it was discovered in Zaire, which is now called Congo, and Sudan. Okay, that's where it was discovered. And they call it Ebola. Ebola, there's a river called Ebola River. So, and in Zaire, or now Congo. So that's where the name, is from. So, Ebola virus prevention. All right. This Ebola is a very deadly virus. It's one of the deadliest viruses. Okay. And it spread through contact. If you get in contact with the body fluid of the infected person, and it could be infected person alive or dead. So, and that's the problem that they are having right now. If you current with the news, there was some commotion going on and burning of the treatment center, and, just a whole lot of stuff going on around the area, in Central Africa. However, it's important to prevent touching people that are actively sick, because with Ebola virus, people will not get it. It won't be transmitted if the person is not showing symptoms, or if the person is not actively sick. So, but if the person is actively sick or if the person is dead, then if you come in contact with the body fluid could be saliva, it could be blood, it could be vomit, it could be urine, it could be feces, it could be breast milk also, it could be even from sweat. So that, which is least, but it could also come from that. So it's very important to be careful, with that. Prevention is extremely important. Okay. So what can we do? Because this infection, like if someone has like a scratch, or open wound, something like that, and then this body fluid gets in there, that's how someone can get it. Or if it gets through the mucous membrane, maybe through the mouth, through the nose, through the eyes, then it can get in that person. That's why it's important to wash your hands very well with soap and water. Okay, if you're taking care of a sick person and they are showing some of these symptoms, because some of the common symptoms we see with Ebola, illness will be fever, weakness, vomiting, bleeding, like that's in severe cases, diarrhea. So if you are taking care of someone with these symptoms, please make sure that you wear gloves. Very important. Okay. When we are talking about people infected with Ebola, taking care of them, you actually have to be dressed up from head to toe. Everywhere has to be covered. So that's different. But still, since especially in Africa, it may be difficult to actually detect who has this and that. And remember, these days it's easy for illnesses to be
everywhere around the world. That's why everywhere, if you turn on the news, the World Health Organization, they are working so hard. Every country is working so hard trying to prevent this, because people travel a lot now. Even now in United States, when people are coming from these countries, that are being affected, so like Democratic Republic of Congo, Uganda, and South Sudan. If someone is coming from there into United States, they actually, reroute them to a specific airport. So they will screen them, because people travel a lot now. You may see someone today, they are in Asia, next week they are in Africa, the following month they are in the United States or in somewhere in America. So it wasn't like that in the olden days. Okay, but now it's easy to spread anything around the world. So wash your hands very well with soap and water. Again, like I said, whether you're taking care of someone or not. But if you're taking care of someone that's sick, make sure that you wash your hands very well. Avoid contact with the body fluids. Wear gloves. Wear whatever protective covering you have. Then avoid sharing needles, or personal items, like toothbrushes and all that. Seek medical help quickly if you're having symptoms, because if someone is very sick but they have a hospital that's equipped to quickly run labs and tests, which is a problem in most countries in Africa. But some places are doing better. Some places are doing better. So, but it's still an issue. So, but if there's a hospital that can run tests quickly, so they can replace fluids lost, they can replace blood, like do blood transfusion quickly. Because I know sometimes in some places, if someone needs blood, the hospital will send the family members out to go and look for the blood. So that takes time. Okay, so that's why it's important to act quickly. So if we can replace some of the electrolytes that the person is lacking, and then maybe give them oxygen if they need one, things like that, the person may be saved. But this virus is very deadly, so we need to do whatever we can do to be careful. And then also, for food, if you're cooking meat to eat, make sure you cook it very thoroughly. So there is no vaccine yet for this current strain that erupted. Before, they have vaccines for the other strain, but this one is called Bundi Bujo. Okay, Bundi Bujo strain, Bundi Bujo. Okay, Bundi Bujo. That's what it's called. So it's currently in Democratic Republic of Congo, Uganda, and South Sudan. So this is not to make anybody panic. This is just information. Okay, just to keep you informed on what's going on. All right. So before I go to my Igbo word, I'm going to try to break this down real quickly. And then I will do my Igbo word and then sing for you. Also, the stations, I know sometimes the news, they may not match very well, but as of yesterday, there are 536 suspected cases in these regions, for Ebola virus, 34 confirmed deaths, and then 134 suspected deaths. So just to keep you informed. All right, so let me translate in Igbo real quickly. Ndewo. Ọ bụ nna taa bụ mgbe na-abata n'ihe mmụta. Aha m bụ Linda. Abụ m onye na-akụzi ihe gbasara ahụike. Ana m ejisikwa n'ike hụ na m kụziri ya. Ọ bụgodiri ofu ugboro na izu ụka. So ana m ada eme mbịa sụcha n'okwu Bekee. Then ma bịa sụkwa ya n'okwu Igbo. Ana m ada agụkwa abụ den kụzitukwa Igbo fọ ndị a na-aghọtacha Igbo nke ọma. So ihe anyị na-ekwurisi nsi ma ọ bụrụ ịgbanye ihe ekwentị gị na-elele maọbụ ịgbanye ihe ndị news ị na-ege, ihe ị ga na-anụ bụ hantavirus. Ọkwa ihe m kụziri na izu ụka gara aga. Ugbuazi ọwụ Ebola virus bụ ihe akpago ụka ya. Ebola virus akwanụ ebe o teela arị kemgbe gboo, kemgbe 1976, ebe Ọgọst 1976
ka a chọpụtara Ebola virus ahụ ebe Sudan and the Congo a na-akpọbuni ya Zaire. So ihe ejikwa kpọọ ya aha ahụ, onwe mmiri na ebe ahụ a na-akpọ Ebola, so ha enyezie ya aha ahụ, ha achọghị inye ya aha obodo, ịghọtala, so enyezie ya aha ahụ. So o teela beta ọkwa emekwa ya ọ ọkọkụrụ ji emekwa mgbe ụfọdụ ya ọpụtakwa again. So nke pụtara ugbu a ha na-akpọ ya bundibujo. So ọ ya bụ strain nke n'ugbu a, and enweghị vaccine, onweghị ihe ọgbụgba mgbochi enwere, ọkwa ilekọta onye ahụ beta ọ na-ada egbu mmadụ ọsịsọ ma ọ bụrụ ya banye n'ahụ mmadụ. So since ụbọchị gara aga, ihe m hụrụ na ha dere bụ na enweela 136 ndị echere bụ ya nọ, enwe mmadụ 34 ha na-eche, ọ bụghị ha na-eche, ha adịla sure nwe ya. Then enwere 134 ndị nwụrụ nanụ, ndị ha na-eche nwụrụ nanụ site n'ihe Ebola na-efekwanụ, ọ na-efe from asụ mmiri, ọbara, nsị, mmamịrị, even ma mmiri ara. Then o nwekwara ike even ọsụsọ na-asọ mmadụ, and o nwere ike ịbụ onye dị ndụ maọbụ onye nwụrụ anwụ. So ya mekwara ha a na-achọkwa igbochi ụfọdụ ihe a na-ada eme ma mmadụ nwụọ maọbụ ịsa mmadụ ahụ ịmụ dịka ihe ndị ahụ, because the virus a o siri ike nke ọjọọ, and ọ na-egbu, even though na enwekwara ike zọpụta ndụ mmadụ, beta ọ na-ada egbuwo. So mgbochi bụ ihe dị oke mkpa, a na-arịọkwa Chineke, ịghọtala. So ọ bụ na-asa aka gị ọfọ nke ọma. Ọ bụ na ị na-elekọta onye ahụ na-adị, ọ bụ na onye ahụ na-enwe ntamọkụ, ike a na-agwụ ya na-agba agbọrọ, na-anyụ anyụ, then ọbara na-apụtasị ebe dị iche iche. Ihe a bụ na ihe Ebola otu ahụ ka ọ na-adị. Beta ọ bụ na onwe onye ị na-elekọta ahụ na-adịghị, kpuru ihe n'aka, ihe a na-akpọ gloves, kpuru ya n'aka. Beta ọ bụrụ nke Ebola, ha na-ekpuchisicha site n'isi ruo n'ụkwụ, ịghọtala. So ị na-elekọta mmadụ, gị ileta onye ahụ na-adịghị, kpachara anya, ịghọtala. Ọ bụrụ na ị na-asa onye ahụ kpuru ihe n'aka, nke na-ezewe ihe si n'ahụ, like ihe ndị ahụ mkpọrọ aha asụ mmiri ma ọbara ma nsị, zee ya ezi, gị ihicha, kpuru ihe n'aka biko. Then adịla eme ijiri ihe eji asa eze maọbụ ihe eji agbanye mmadụ, nke a bụ ịgbanye mmadụ ọgwụ, ekwesịghị ka onye a metụ, onye werekwa metụ, biko ka ezewe ya eze. Then ọnwụ onye ahụ adụ, gbara gawa ụlọ ọgwụ ka elekọta onye ahụ. So enwere ike ilekọtanwu mmadụ, ọ bụrụ ụlọ ọgwụ dị mma, nwere ike imenwu chọpụta ihe na-eme onye ahụ, enwere ike inyere onye ahụ aka mgbe ọ ka dị na mpe. Ọ bụrụ na ị na-esi ihe oriri, nke kachasị nke anụ a na-ata ata, si maa ya esima ka o ghee mee eghe ma nke then like ihe m kwuru, enweghị ihe ọgwụ mgbochi ahụ a na-ada agba, for nke a dị ugbu a pụtara ugbu a, enweghị ihe ọgwụ mgbochi ahụ. So biko onye ọbụla jisi ike, ihe abụkwa n'ime ka ụjọ tụọ ndị mmadụ, beta ka ndị mmadụ mata, ka onye ọbụla anya ya mepee, mana ihe na-aga n'ụwa. Okay, so ihe m kwukwara before, ebe ihe a dị ugbu a bụ Democratic Republic of Congo, Uganda and the South Sudan. Obodo atọ ahụ na Afrịka bụ ebe ọ dị ugbu a. So ụwa niile na ha ejisi ike na-eme ka enyekwara ha aka, ka ele m ihe a ọ ga-akwụsị. Anya na-arịọkwa Chineke amara. Okay, so let me go to my Igbo words now. The Igbo word for today is cherem. Cherem means wait for me. Cherem, wait for me. I'll spell it in English. CHERE and then M. Cherem. In Igbo, chi, because in Igbo we don't have C. We have C and H, which is pronounced chi. So chi, e, ri, e. So R is pronounced re. And then E in English, in Igbo is pronounced e. Okay, so chi, e, re, e. Then that me is or mu, or so or me, so that's M. All right, so cherem, cherem. All right,
So in English, it's wait for me. But in Igbo, the action and the person receiving the action, we attach it together. So wait for me, we don't have to use for. Okay? So it's like wait me. We don't need the FOR for in between. So cherem, wait for me. The Bible verse for today is Psalm 86 verse 10. It says, "For thou art great and doest wondrous things. Thou art God alone." Okay, that's the Bible. The song for today in English, it says, "Jehovah, you are a mighty man of war. You are the ancient of days." Okay, mighty in strength. You are glorious. Your name parts the oceans, divide the sea. Okay, your name casts out demons and evil spirits, and your name will cause walls to crumble. So I will go ahead and sing that in Igbo language. I will use this instrument, this one. Jehovah, Ibu dike n'agha, Ibu dị mkpa n'ume, idebube, aha gị na-atụkwaja mma, na-eme ka mgbidi daa. Jehovah, Ibu dike n'agha, Ibu dị mkpa n'ume, idebube, aha gị na-ekewa osimiri, na-atụkwaja mma, na-eme ka mgbidi daa. If you know the song, join me. Jehovah, Ibu dike n'agha, Ibu dị mkpa n'ume, idebube, aha gị na-ekewa osimiri, na-atụkwaja mma, na-eme ka mgbidi daa. One more time without the instrument. Jehovah, Ibu dike n'agha, Ibu dị mkpa n'ume, idebube, aha gị na-ekewa osimiri, na-atụkwaja mma, na-eme ka mgbidi daa. All right. Okay. So I will go ahead and stop right now, and I will see you next week. Okay. So continue to practice your Igbo. Cherem, wait for me. Cherem, wait for me. Okay, you're telling someone to wait for you, wait for you. Cherem, okay? And what do we say when we want to say goodbye? Ka emesia. Sometimes we say it so quickly and fast. Ka emesia. That is ka emesia. All right? Ka emesia.